Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 18 n'ime ọnwa Ọgọst afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra ekwuolesio na ndị ọrụ nchekwa na-anwụchi ụmụafọ Igbo n'ọdụ ụgbọelu dị na steeti Lagos nakwa Abuja bụ ndị si na mba ofesi na-alọta ma ọ bụ ndị si n'obodo Naijiria na-apụ na mba ndị ọzọ. Otu a gara n'ihu kwuo si na ndị Igbo bụ ndị na-akwado oku ahụ otu IPOB na-akpọ ka e nwee ntuliaka onye kwuo uche ya bụ referendum n'asụsụ Bekee, bụkwa nke ọha mmadụ ga-ekpebi obodo ha na-achọ ibi n'ime ya, bụkwa nke oke mmegbu a na-emegbu ndị Igbo n'obodo Naijiria kpatara. IPOB gara n'ihu kwupụta sio na ndị ọrụ nchekwa, immigration nakwa DSS bụ nnọọ ndị na-atọrọ ndị Igbo n'ọdụ ụgbọelu ndị a bụ ndị nwere akara njirimara Biafra n'ekwentị ha. Ọ sị na anaghị ekwe ka ndị a kpọtụrụ ndị ezinụlọ ha ma ọbụladị ndị ọkaiwu na-ekpechite ọnụ ha. Ọ gara n'ihu kwuo si na ọ bụ ihe jọgburu onwe ya na-esi otu a na-emeso ndị Igbo n'ọdụ ụgbọelu Naijiria, wee gaa n'ihu sio na nke a bụ nnọọ mmegide a na-emegide ndị Igbo naanị n'ihi na ha na-achọ ịpụ n'obodo Naijiria, bụkwa nke ndị na-eyi ndụ egwu jupụtara. Ọ gara n'ihu kwuo si na nwaafọ Igbo ọbụla bụ onye Biafra, ma ọ bụ eziokwu na ọ bụghị ndị Biafra niile bụ ndị otu IPOB. Otu a gara n'ihu kwupụta sio na onweghị ụdị nwụchi, ntaramahụhụ ma ọbụladị mkpọchibido a na-akpọchibido ndị Igbo bụ nke pụrụ ịkwụsị ha n'atụmatụ ha ịchọta nnwere onwe Biafra. Ọ gara n'ihu kpọkuo otu mba ụwa ka ha rụgide Naijiria ka ha hiwe ntuliaka onye kwuo uche ya bụ referendum, bụ ebe ụmụafọ obodo Naijiria ga-ekpebi obodo ha ga-achọ ibi n'ime ya, n'ihi na ọ sị na nke a bụ naanị ụkpụrụ nke otu mba ụwa kwadoro nye ndị ọbụla na-achọ nnwere onwe. Ndị ọkaiwu na steeti Anambra adọọla ọchịchị etiti aka na ntị megide ihe pụrụ isite na nnupụ isi nyere ntụziaka ahụ nke otu mba ụwa nyere ha ka ha tọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ mkpọchi na-agbakwunyeghị ọnọdụ ọbụla. Cheta na otu mba ụwa nọrọ wee kpọọ oku ka atọhapụ Kanu n'ụlọ mkpọchi DSS na-agbakwunyeghị ọnọdụ ọbụla. Otu a sị na Kanu bụ onye na-achọ nnwere onwe ndị Biafra, ya mere na ọ bụghị nnọọ mmetọ iwu, bụrụkwa nke a pụrụ iji wee kpọchibido ya, wee kpọkọọ obodo Naijiria ka ha rịọ ya mgbaghara ma kwụkwa ya ego iti aka n'obi, tọhapụkwa ya na-agbakwunyeghị ọnọdụ ọbụla n'ihi ntọrọ ha tọrọ ya na Kenya nakwa ntaramahụhụ e nyere ya, tinyekwara ịkpọchibido ya n'ụzọ iwu na-akwadoghị. Ka o sila dị, ọchịchị etiti Naijiria ajụla irube isi na ntụziaka ahụ ebe Kanu ka nọkwa n'ụlọ mkpọchi. Ka o sila dị, ndị ọkaiwu ndị a bụ ndị gụnyere Clifford Iluegbule Okoye, Morris Efobi nakwa Sam Chukwukelu bụ ndị kwuru okwu n'iche n'ihu ndị nta akụkọ n'Ọnịcha. Gara n'ihu kwuo si na gọọmenti Naijiria ekwesịghị ịkpọnye n'imi ntụziaka ahụ otu mba ụwa nyere ha dịka ha si akpọnye n'imi ntụziaka nke ụlọikpe Naijiria na-enye ma na-alanarị n'efu. Okoye bụ onye bụbụrụ onye isi oche otu jikọtara ndị ọkaiwu ngalaba nke dị n'Agụata na steeti Anambra kwupụtara wee kelee otu mba ụwa maka itinye olu ha n'oku a na-akpọ ka atọhapụ Kanu na-agbakwunyeghị ọnọdụ ọbụla. Ọ sị na Kanu kwesịrị ka a naa ya n'ebe n'ihi na ebubo ahụ eboro ya abụghị nke a pụrụ iji kpọchibido ya ruo ọtụtụ oge. Ọ bụ ezie dịka ọ sịrị na ntụziaka otu mba ụwa nyere abụghị na mmanye, mana ha maara ụzọ dị iche iche ha pụrụ iji manye obodo ọbụla nọ n'okpuru otu ha iji hụ na ha mejupụtara ntụziaka ha. N'akụkụ nke ya, Efobi bụ onye bụbụrụ onye isi oche otu NBA ngalaba nke Idemmili gara n'ihu kwuo si na Naijiria bụ otu obodo n'ime otu mba ụwa, ya mere na ntụziaka bụ nnọọ ihe dara n'ụbụ ya irube isi. Ọ sịrị na ụlọikpe nye n'iwu wee sị na Kanu agbanaghị ebe a nara ya, ebe ọ bụkwa na ndị agha wakporo ụlọ ya dịka ọ gbara ọsọ ndụ ya. Ka o sila dị, ọ sị na ụlọikpe ekwupụtakwala na emetọrọ ugwu ruru ya, ya mere na ekwesịrị ka a tọhapụ ya na-agbakwunyeghị ọnọdụ ọbụla, ma ọ bụghị ya na otu mba ụwa ga-enye Naijiria mmachibido. Chukwukelu n'otu aka ahụ bụ onye bụbụrụ onye isi oche otu NBA na mpaghara Idemmili gara n'ihu kwupụta sio na ọjụjụ ụlọikpe jụrụ ịna Kanu n'ebe na nso nso a kwesịrị ka eleba ya anya n'ihi na Kanu erighị mbọmbọ kama ọ gbara ọsọ ndụ ya, ebe ọ bụkwa na ndị agha wakporo ụlọ ya igbu ya, na asị na ọ nwụrụ anwụ ọ gaara dị ndụ taa ịnọ na-azara ọnụ ya n'ụlọ ikpe. Ka o sila dị, ha kpọrọ oku ka a tọhapụ Kanu na-agbakwunyeghị ọnọdụ ọbụla.
Ndị ọkpa egbe agbagbuola otu onye uwe ojii na steeti Ebonyi. Njinji a jiri na Abakaliki, isi obodo steeti ahụ, n'ụbọchị ụnyaahụ na mgbede mgbe ndị ọkpa egbe a zọchiri n'ogbe nnyocha ụgbọala bụ ebe ndị uwe ojii nọ n'ogidi ala wee na-enyocha ụgbọala. Ozi anyị nwetara kọwara sio na njinji a jiri na njikọ okporo ụzọ G Hostel nke dị n'akụkụ Presco Junction na Abakaliki. Otu n'ime ndị ọkpa egbe a bụkwa onye ndị uwe ojii gbagburu n'oge ha kparịtara mgbọ. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe a dị mmadụ atọ wee zọchie ebe ha jikwa ọgbatumtum bịa ma kwụsị n'ogidi ala ebe ndị uwe ojii nọ na-enyocha ụgbọala. Ka o sila dị, mgbe ndị uwe ojii mara amụma inyocha ha ka otu n'ime ha bịara gbagbuo otu onye uwe ojii, merụkwa mmadụ atọ ndị ọzọ ahụ, ebe ndị uwe ojii n'akụkụ nke ha gbagburu otu n'ime ndị ọkpa egbe a ma mmadụ abụọ ndị ọzọ riri mbọmbọ. Ka o sila dị, ụlọ ọrụ ndị uwe ojii ekwupụtala njinji a jirinụ, mana ha sị na ha ka na-eme nnyocha ịmata ka mmiri a si banye n'opi ụgbọgọrọ. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe abụọ na-amaghị ndị ha bụ agbagbuola otu onye soja bụ onye si n'ụlọ ọrụ 14 Brigade dị na Ọhafịa na steeti Abịa bụ onye egburu mgbe ha kparịtara mgbọ na mpaghara ahụ. Ndị soja bụ ndị a sịrị na ha bịara zaa oku gbatagbata nke otu onye ogbo ha kpọkuru ha n'ime obodo ebe Ọhafịa bụkwa ebe ndị ọkpa egbe wakporo ya ma mesịa napụta ya. Ndị soja ndị a gbagbukwara ndị ọkpa egbe mmadụ abụọ n'oge ha kparịtara mgbọ. Ozi anyị nwetara site n'aka otu onye agha kwupụtara sio na onye soja a nwụrụ anwụ bụ nnọọ onye gara ozi n'otu ime obodo mgbe ndị ọkpa egbe kpara mkpamkpa na mpaghara ahụ. Otu onye nwe ụlọ ahịa bụkwa nwa afọ Amụda dị n'Isukwu Atọ bụ onye bi n'Ọhafịa ya na ezinụlọ ya bụkwa onye mgbọ tụgburu n'oge ahụ njinji a jiri n'etiti ndị ọkpa egbe na ndị agha. N'oge ewebatara ozi a, ọnụ na-ekwuchitere ụlọ ọrụ ndị agha 14 Brigade bụ Innocent Omale amanyebeghị ọnụ n'okwu a, mana otu onye agha nke sitere n'ụlọ ọrụ ahụ kwupụtara nke a dịka ihe mere eme. O mere ka anyị matasio na ha zọpụtara onye soja ahụ bụ onye kpọkwara ha oku gbatagbata. Ọ sịrị na onye soja gara n'ahịa ebe ọ gara ịzụrụ ihe mgbe ọ chọpụtara na ụfọdụ ndị ọkpa egbe na-eso ya n'azụ dịka ha nọrọ na-ajụ onye ọkwa ọgbatumtum kpọ ya kedu onye soja ahụ ọ kpọpụrụ. Ka o sila dị, ọ gara zoo onwe ya wee gakwa n'ihu kpọkuo ndị otu ya ka ha gbatara ya ọsọ enyemaka. Ka o sila dị, ndị otu ya zọchiri n'egbughị oge ma mgbe ha bịara zọpụta ya ka ha chọpụtara na agbagbuola otu onye soja n'ime obodo ahụ. Ka o sila dị, ka ọ dị ugbu a, udo alọghachitela n'ime obodo ahụ, mana ọtụtụ ndị bi na ya bụ ime obodo eriela mbọmbọ n'ihi ụjọ nnwụchi nke ndị soja. E nwere ọgba aghara dịka ndị ọrụ ejeghị okporo ụzọ bụ FRSC jiri mma tigbuo otu onye ọkwọ ụgbọala bọọsụ onye aha ya bụ Obinna. Njinji a jiri na mpaghara Umika Junction nke dị n'okporo ụzọ awara awara siri Port Harcourt gawa Aba na Enugu nke dị na kansụl isi ala Ngwa na steeti Abịa n'ụbọchị Tuesday. Ka o sila dị, nwa amadi alara mmụọ bụ nwa afọ ụmụaka dị na kansụl Njaba na steeti Imo ka ekwupụtara sio na n'oge ọ zọchiri n'ogbe nnyocha ụgbọala nke ndị ọrụ FRSC bụ ndị na-ahụ maka ejeghị okporo ụzọ, ha rịọrọ ya ego mana ọ jụrụ ajụ inye ha. Ka o sila dị, n'oge ọ mara amụma ịkpọpụ ọsọ ka otu onye ọrụ ejeghị okporo ụzọ ahụ bịara magide ya ma na-azọrịta steering ebe ha abụọ nọrọ na-akwarịta ngụ n'ime ụgbọala tupu nwa amadi ahụ ewere mma wee maa ya bụ onye ọkwọ ụgbọala. Ka o sila dị, eburu ya rute n'ụlọ ọgwụ bụ ebe ekwupụtara na ọ laala mmụọ. Nke a kpalitere ọgbaghara dịka ndị ntorobịa na mpaghara ahụ zọchiri n'ụlọ ọrụ FRSC dị na mpaghara ahụ ma sunye ya ọkụ. Ha mekwara mkpesa wee kpọọ oku ka ekpochapụ ogbe nnyocha ndị ejeghị okporo ụzọ na mpaghara ahụ.
Igbo bụ Igbo ndị ọma, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ya dịrị nwoke mma, dịkwara nwaanyị mma. Ndụ mmiri ndụ azụ. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.